Nne, ka ebe nke ịgbakwa ọsọ ebe ka ịgbakwa ọsọ wee na-aga. Ambassador, m na-eje inye n'ebe anyị bi n'ala 1000 naira. 1000 kwa iji ya ụgwọ. Ọ na-eje antinental. So na m chọrọ ya 1000 ka ọ wee je antinental. Kenebe nke ị na-ekwu ọ bụ hụ Emeka nke mụgoro ụmụ 8 ụmụ nwaanyị 4 ụmụ nwoke 4 ka dịkwa ime ọzọ chi ịmụ. Ndị ime ọzọ. Nne anwakwala anwa were ego ọbụla nye mmadụ na this house. Kedu nke bụ nsogbu ndị ogbenye n'ụwa? Poor people have problem of this country. Ị na-ekwu na onwezi ihe a na-arụ na people na-lose their job. Anọ na pandemic, nsogbu dị everywhere. Ọmụgụ ụmụ 8 ụmụ nwoke 4 ụmụ nwaanyị 4 ọmansị na-eme isi ihe ya nwee eme isi ọ gatụkwala ime ọzọ nke 9 na-achọ ịmụ ka na-abịa na-anaghị ego. Oke ụmụaka na-eredu ha ere ka m jụọ gị ka ọnwụọ kịta onwe nke na-eli ya nwa na lili wit ụmụaka. Oke kịta ji bụ ego onye rice bụ ego onye ka anyị na-ere ihe n'ahịa kịta ihe niile karachara ọnụ ego kwụọ akwụkwọ ụmụazị ka ego ga-esi wee kwụọ chịkọrọ ụmụazị 8 chikpuo n'ofu rum wit ya nọ n'ọnwa ya bụrụ 9 di ya bụrụ 10 ọ chọzi ịmụ nke 9 na-aga eme ihe niile 11 n'ofu rum. Ọ ka na-anaghị ego antinental ka ọ ka na-anaghị ego antinental hospital bill ụmụazị ka eke ga-esi wee kwụọ ya na-ajụ ka eke ga-esi kwụọ hospital bill ụmụazị a. Ambassador iwe na-ege ọkwa Chukwu na-azụ nwa ahụ. Oke nọ Chukwu na-azụ nwa ya ị ga na-atazi Chukwu ịga nke na-emedo ndị ogbenye nnọọ ị ga-afụta nọ nwaanyị na-ere tomanto ịma na tomanto ihe niile o ji eme biznes eruo 50,000. Oke orugoro 50,000 ọ mụrụ ụmụ 8 desa mụrụ ụmụ 7 desa. Oke mụ nwa na-abịa m ego a kịta na amụrụ m sị abụọ wee na-arịọzi Jehova mana ka ọ gọzie ụmụazị abụọ m ya nwa mụọ 8. Oke ọ chere ume ji amụ nwa dọrọ m ịchị ịmụ nwa ịmụọ na ị ga-azụnwu anyị ma nke eziokwu na Jehova na-azụ nwa mana Jehova metaghị nye gị da fisikal kash zụzụrụ ụmụ 8 a ga-ere ụmụazị ere ụmụazị bụ ịmụọ 1 or 2 ikele Jehova gị zụọ ha ọfụma. Amụjisiri ụmụazị everywhere kịta nsogbu dị n'ụwa na ego adrọpụ ịghọta ka anọ na nsogbu ihe pandemik a ndị mmadụ ka na-atụrụ ime na-amụ nwa ka ị ga-esi wezụ ụmụazị iche na pandemik agwụ kịta na biznes adụba ndị mmadụ ka ga-abakwa n'akwa but ekpere mbụ ka ọ ghara irute unu aka ndị nke m mana at the same time ọ na-abịa mụọ na ọ ga-azụ tụtụkọ ọnwa dị ha mụọ na ọnụnụ ga-azụ ndị ogbenye mụọ na ọnụnụ ga-azụ bikọs ndị ọganya ga-emechi ụtụka misteki ọ kacha ndị ogbenye n'aka ndị ogbenye ọkụ unu n'aka ndị ogbenye ọkụ unu n'aka